nwanne Chineke ịgba n'akwa ebe na-agbanụ ayo lise nwanne Chineke lise nwanne Chineke ma na-akpọ na lise nwanne Chineke mau nakwa ebe na-eme ịgba ka ihe ga ayo lise nwanne Chineke ọnyaka lise nwanne Chineke ọdụdụ ji adị ka eji agwa egwu ụka ngwa ayo lise nwanne Chineke ọnyaka lise nwanne Chineke ụka nakwa ebe onye mụ egwudo ihe ebidogo egwu ọ na-aka mbido egwu m ọ na-egwuda mba dị mụ egwudo iyi nwanne m ya bụ nwanne eziko ya gbabịa mụ ọhụkwa nyaba awedi izu ike ka mbe wela ka nkwo oke mmiri nkwoko na mụ na onye ya gba ajụ na ajụ ndebe anyị ọhụkwa mụ na nwanne m motivu ọgwụ ịmụ ụgwa dị iji nwanne mụ na ya gba m oboro bịa tụgo motivu nwanne anyị kemgbe ayo lise nwanne Chineke ọnyaka lise nwanne Chineke nwanne m motivu nwanne anyị kemgbe ọka na-agba ayo lise nwanne Chineke ọnyaka lise nwanne Chineke nwanne m ewu m na mmanwụ ọka na-agba ana m eke oko nwa n'ọdụkọ iko nna m na-ebu mgbe egebe nwa bụ nwanne ụdeze nwanne Chineme nwa bụ nwanne ụdeze nwanne Chineme ayo lise nwanne Chineke ọnyaka lise nwanne Chineke nwanne m ana m eke oko nwaanyị ọdụkọ uko nna m na-ebu mgbe egete nwa bụ nwanne ụdeze nwanne Chineme ịgba na-agba Chineme ayo dịka mụ bụ ogbe ịgba onye mmụ egwu dị ije bidogo egwu ọ na-aka mbido egwu m ọ na-egwuda mba dị onye mmụ egwu dị iji nwanne m ya bụ nwanne eziko ya gbabịa mụ ngwa nyaba awodi iziki ọka mbe nwere asaba ka nwoke mmiri nkwoko nne mụ na onye ya gba ajụ na ajụ ndebe anyị ngwa mụ na nwanne m motivu ọgwa m ụgwa dị iyi nwanne mụ na ya gba m bụrụ bịa tụjo ọgwa anyị nwe motivu nwanne anyị kendo ma ọka na-agwa ana m eke oko nwaanyị ọdụkọ uko nna m na-ebu mgbe egede nwa bụ nwanne ụdeze nwanne Chineme ukpona ike chocho ma ịwụgwọ m na mmanwụ ọka na-agwa Chineme igbume atụ oke ngo mụ na olize nwanne kemgbe nze unezugo n'ebe ahụ unezugo ụfọdụ nwanne na-ata nwanne bọrọ mme webu mmọrọ mụ mgbe n'ezugo ụfọdụ
Atụ Kongo mụlelebe nwanne kebe ile atọ n'ọkwụkwa nwanne mụlụ nke mụ ọmụ abịa mmụ egwu nwanne si bụ na-agụ egwu nwanne kwụololo ụgbọ egwu anyị ije bụ ọmụ nọ n'ọgba egwu n'ozugo nwanne m otu nne tụdị akpa nwa m mụrụ uche nne ụbọ n'aba egwu oji ije bụ na tụdị mmanwụ ka nọ n'ọgba egwu ụbọ nwanne m eme nwanne nwale ọgwụgwụ bụ ma ọmụ egwu nwanne ezi na-agba egwu nwanne kwuololo ọra ka eze nọ ndị nọ ọra ka eze ndị nọ ụbọ mmụbịala ime n'ụwa dịrị anyị becha aka wee nwere egwu ọbụla egwu ebili nwanne m otu dị nwanne ngwongwo akpa ọkụ ji akpa mmanwụ ahụagụ mmanwụ na-ebe mmanwụ na-ebe nwanne ụlọ ya nwanne iketo ndọ iketo ndị ndo mmereba nwanne ụlọ ya nwanne iketo ndọ iketo ndị ndo mmereba ọ bụ mmadụ na-eme nwa ka na-eme mmanwụ agwụ egwu mmereba ọ bụ mmadụ na-egbu egwu motivu mmanwụ na-agwụ egwu nwandọ ike mere unu n'otu ndọ ndị ndo mmereba ọ bụ mmadụ na-eme alata azụ nwa nwandọ nwanne m ọkụ ji ada na ịnagụ ịnara nọdụ mma ọkụ ji ada ọrụ bụ ụgwọ mmereba ọ bụ mmadụ na-eme ịna-atụ na-eme mmanwụ agwọ ogo egwu nwanne nwe ọnụ nwanne chi na-eme ndị nnọọ mbereba ọ bụ mmadụ na-eme ti ụzọ enyi nwa ọ bụ mmadụ na-eme ọkụ oji akpa mmanwụ na-agwụ egwu mbereba mụbịala nne n'ụwa dịrị anyị becha aka nwere egwu ebili nwanne ike nwanne egwu oge dị mmanwụ na-agwụ egwu alụsi oge ejiri nwanne m ọ bụ mmadụ na-eme oge dị ndị nnọọ mmanwụ agwụ oge egwu nwanne mere nwanne chi na-eme mere sikpa ọmụ ya na-enwe egwugwu egwu anyị ji je ikpo nwe na baba mmanwụ ka nọ n'ụgbọ egwu demane nwanne mgbe egwu nwamụleho nwamụleho nwanne ọnụ nwanne ji eme egwu na-agwa mmereba na ya gwa agụwa na ndụ na-ekere na nwanne m ụlọ ya nwanne ike eto nwa ya agwa eme nwanne m ụlọ ya nwanne ike eto ọ bụ nwa ya agwa eme n'ezugo ndị ahụ n'ezugo mmanwụ na-agwa egwu nna m ndọ ala na-azụ nwa na eze omelọrị na ịna-agụ ịna nọdụ mma ọrụ bụ ụgwọ ọ bịara ụwa ha na ịna ndị ndo ọ bụ mmadụ na-eme mmanwụ na-agwa egwu mmereba nwanne m tụrụ akpa bonyeju
ọkụ oji adị mmanwụ na-agwụ egwu mgbegba ọ bụrụ mmadụ na-eme motiv mmanwụ agwụ ọrụ egwu ịnụgo egwu nwanne m ụlọ ya onye ọma motiv gị ike egwu na nwanne m anyị si isi obi sie gị ike onye ọrụ dị mma n'ebe nwanne m onye na-ayọ ya na-ahụ ya marịrị enye eme ụwa onye ọrụ dị mma n'ebe nwanne m onye na-ayọ ya na-ahụ ya marịrị enye eme kwule obe ukwule nwanne m etibisi ahụ nwanne m ameko nwanne m gị ndo nwanne m okwule m egwu kwule gị ike egwu na nwanne m egwu ahụ ka m ji eme mmanwụ mmebe aka osi adị nwanne m etụdị gị ike egwu na akpụ nwanne m eze ọmọgọ nne m nwanne m bụ ma gị ike egwu na akpụ nwanne m nwa m ala ọgwụ ugwu alụsị oge dị alụsị oge dị ike chụrụ gị ndo nwanne m ake nwanne m ike chụrụ gị ike egwu na nwanne m ọ bụ nwaanyị agwa eme ya obodo ọbịa gwa ụmụnne m ọpụtụ ụtụtụ ọ dịrị ya mma luze mgbede ọjọ njọ na uchechi ya eme nne m ijenu obodo ọbịa gwa ụwa nwanne m ọpụtụ ụtụtụ obulu nlilie ụdị ahụ ka chi eji chia nwanne m obe njọ n'ọma ọraka eze ndị ike egwu na nwanne m ije n'ụwa na-esi na-achị bịa gbuzi ihu mmanwụ agwọ ọgọ egwu lọya mmụọ egwu gbozi ihu mmanwụ agwọ ọgọ egwu motivu mmanwụ agwọ ọgọ egwu nwanne m ụlọ ya ndo lọya gị ike egwu na nwanne m ọ bụ nwa ya agwa eme ndo lọya gị ndo mmebe aka osi adị nwanne nwa ibe n'uke egwu na nwanne ije n'ụwa onye na-achị anụ ji eze ali elu ya mara esi n'elu inu nwanne ezi na-agwa nwanne n'ụzọ dọka tiwo gwamebe ọ ga-alaruo ka ya gwamebe ọ ga-alaruo nwanne Pọl aka mma nwanne m Pọl onye ọma aka mma gị ite egwu na nwanne m nwa amụrụ aga nwanne m n'otisi onye ọma mgbado okeke eze gị ike egwu na nwanne gị bụ vide eze ego wawa ka nne m ọ bụ mmadụ na-eme wawa na-esi na-achọ nwanne na ndenọ wawa ka nne m nwanne uche bụ ụzọ enyi achọghị ilo abụọ nwa m ụlọ ọzọ nne m mmanwụ agwago ndị mmanwụ agwago egwu nwanne m oke ọma nwanne chibụzọ ndị ike egwu na nwanne m okoye nwa m mmeburu nwaba njije gbanwe n'egwu oke mmanwụ ka nọ n'ọgba egwu mmerịgba nwanne m obuli ọma ụba ka ndị ike egwu na nwanne m ije n'ụwa onye na-achị ọsọmpo nwala ọgwụgwụ enere m alọ nwa nganga mmanwụ ka nọ n'ọgba egwu mmerịgba aka mere ọgụ mmanwụ ka nọ n'ọgba egwu mmerịgba aka mere ọgụ nwanne m alọghị mmanwụ ka nọ n'ọgba egwu onye ejiri ọgba otu mmiri n'otu ya bụ onye nwere ụka tọlara n'okporo ụzọ nwa bụ nwanụ dị nze mebere enu akwa iji ụwa gba onye aka na-ebe onye nwere echichi akọwara m osisi dị mme
echi oke ka mụ n'ebe ụtọ m Pita ọrọtọ nwa mma na-eme nwanne m ọrọtọ ndị ome mara echi n'ime ụwa ọrọtọ ma na ọ bụrụ mmadụ ụwa ya akọwa echi demme sọsọ chukwu n'ọnya ya akọ ebe echi bụ ndọ ya na mmemme ndọ ya na wenye na ndọ ya na mmemme ọra mmadụ elime mmibe na ndọ ya na ike mere ọ bụrụ bụ mmibe na ndọ ya na onye jiri ọba otu emiri n'otu ya bụ onye nwere ọkatọla n'okporo ụzọ nwa bụ nwanne ụdanze mebere nụ akwụ iji ụwa gba onye aka nne ebere onye mara echi dị akọwa echi demme echi eto oke onye aka mụ na ebere ụtọ m Pita ọrọtọ mara echi ọrọtọ dị ka nna dị nwanne m ọrọtọ mana ọ bụrụ mmadụ ụwa ya akọwa echi demme sọsọ chukwu n'ọdịna ya akọ ebe echi bụ enu ebuko nne m enu ebuka alela nwanne ke mee ogbo ọzọ alela n'omume ekene nwanne m iwe ihe na-eme ka eji nwụrụ ịgba anyị ji je na nwanne m ụlọ ya nwandọ edele ịgba ka anyị ji je bịa lọya mmanwụ anaghọ ịgba ka anyị ji ana lọya mmanwụ ana oge na-egwu uwe na-eto eto nwanne m nwa obodo onye aka ụlọ ise bụ agbala ebe ya bụ ise ka enweghị nwa mmụọ jeli nwanne m onye aka ụlọ ise bụ agbala ebe ọkpọmụtụmụdere mbaza n'elu ụwa ndebe anyị ọtụmụkere iwe na mma alụ n'elu ụwa nze na mgbanwere aka mee olise na egwu ka mmeti nwanne m onye aka ụlọ ise nwegwere m nwanne m omere ọnwa na-abụ nwanne m onye aka ụlọ ise tongo egwu n'aka nji bụla ịgbanwe iwe ekwu ekpili si na mmiri ụlọ ise ugolu m nwanne m olise nwa mmụọ jere nwanne m itete enweghị na-aba mba ọ na-asị na egwu nwee elu na egwu ọka ejilarụ mee ihe obodo maka na iju ụwa dị ebe iyere olise si ọ gaghị emere ịgba ka anyị ji biro ọ na-aka mbido egwu wee kpọọ ndị egwu ya bụ ndị aka na-eti m ịgba n'egwu ebili ụtọmụrụ ya motinọzigwo menagị motivu n'emume ekene ebe nwanne m bụkwa nwandọhe nwanne m motivu ọkwa padi ejilenu ijele ọzọ gidigba ịgbanye ọgwa ndị bụ ọzọ ụtọmatọghị palata nwamụ ọbụnọ nwanne palata ọgwa bụlụ gị na-ebido egwu ụmara echali mmemme nwanne kemo mmegome dejọrọ mme agbalụzi ngana-ekwu ụgwọ nnamdị nwachi ọbọ dịka agwụ na-eche mgbanụ ndụndụ agwụ mgbe ọgwazi n'iji ime egwu enu ebuko n'ime enu ebuko bụ enu ebuke ide ịgba ka anyị ji je na maka mgbegbo ụwa ka nne me ọrụ gbara emenụkwa nne mmanwụ ka ụgbọ egwu ụbọ ndị nwaba njije kpọwe n'egwu nne mmanwụ ka nọ n'ọkpa mgbịrịgba egwu abụrụ maka egwu ahụ ji agwọ tatalichi onye aka arụsị mara eme egwu mmalị ugbo ebulu n'ọcha na-egbu egwu mmalị
alụsị okwe bụ iji okwe bụ alụsị okwe bụ dịka obi atọ ọnụ na iji mma ọka n'ogbe bụ mgbịrịgba iji mma ọka n'ogbe bụ mgbịrịgba aịkị onye ike chọrọ gị dịba nwa ka nne m anakwara ọbụ gị ka egwu na-agwa egwu nnụrụ mma egwu ndị akpọrọ ọbụ ugole rọbụ ka nna nwa kpara akụ na nwa iji ụwa na-esi na-achị bịa nwa kpara akụ na nwa ego gị ga-abụ elize elize wa mmibe ka nje ka mbe nje pụta ọ na-ama ọgwa nli ngwongwo ka nje ka mbịa na ọ na-ama ọgwa nli ngwongwo mma ụka ogbebu ngwongwo motivu na ka nje ka mbịa ka nje ka mpụta nwanne m motivu na ọ na-ama ọgwa nli ọ bụ mara eme onye mmanwụ agwụrụ egwu onye mmanwụ ka agwụrụ egwu mgbịrịgba bụma mmanwụ agwagọgọ nwanne bụma ugwu bụma mmanwụ agwagọgọ nwanwa ka nne mee ijuwa na-esi na-achị ijuwa na-esi na-achị ijuwa na-esi na-achị ijuwa na-esi na-achị nyaka egwu n'ebe ijuwa na-esi na-achị oke nwa na mmịata tụdị nwa kpere ọ dịgo oge eji adụ mgbe eji agwụ egwu tụdị mmanwụ egwuregwu wawa ka nna-eme nwanne m ụlọ ya onye ọma kpọta igbo n'ogwu ọ dịwo oge eji adị oge nkịta ji ata enwe ya maka na mụ bụ eze egwu ije nụọ lọya nwanne m alele ije nụọ ije ụwa mụ ije nụọ ndị ọnwụ onye nwere ego na-aba si n'ọbụ ya jụwa n'aka onye ụbịam na-aba si n'ọbụ ya jụwa n'aka wee n'anya na-enu ụwa wego onye jụwa kedu na onye ji ụwa n'aka onye jụwa kejo nwata ntụdodogwu onye jụwa keji mmadụ ejiri enu ije nụọ nwanne Chineme nwa bụ nwanne ọ dịgo oge eji adị oge nwanne eji agwụ egwu nwa bụ nwanne Udeze nwanne m onye ji nwa keji gwa m onye ji oke ego ka nna azụ mụ maka na mmadụ ejiri enu nwa bụ nne onye nwere ego na-aba si n'ọbụ nya jụwa n'aka onye ụbịam na-abanụ si n'ọbụ nya jụwa n'aka nwee n'anya na-enu ụwa edo onye eji ụwa kedu na onye ji ụwa n'aka ka nna ajụ ụmụnne mmadụ ejiri ụwa n'aka mmadụ ejiri ụwa n'aka sọsọ tukwu n'ọnya ya akpọwa ije nuo alele ije nuo chimolo nwanne m tụdodogwu tụdị nwa kpere oke nwa na mmịata ụwa nwa ka nna ya otu ya mmanwa nanị ngwongwo mmanwa nanị nwanne m tụdodogwu oke nwa na mmịata tụdị onye ọma aka na-eme ọgụ emewe tụdị eze emo ngwongwo mmanwa egwuregwu
ọdịgo oge eji ada ịlọ ya ịnọla motivu nwandọ onye ji ụwa n'aka kedu na onye ji ụwa n'aka motivu nwandọ odogwu mmanwụ agwụ oge efu motivu nwandọ ụwa ka nnebe mmanwụ edogo egwu ijenu ije ụwa m nwanne m lọ ya odogwu nwanne ikeke nwanne ụlọ ya nọ nwoke nwa na mmịata lọ ya mmanwụ agwụ ọgụ egwu nwa bụ nwata echire ndị ohi ịnago biko gị nọdụ mma n'ime niile dị n'aka Chukwu ịna gị nọdụ mma